Biko, ndị Igbo ibe m, unu ka na-ekwenyekwe nọ mgbe unu nwụchara ka unu ga-eme enjoy n'okwu bekee? Ee, ọ bụrụ na ị ka na-ekwenye ihe dị otu a, achọrọ m ka ị mata onye a na-akpọ Nkwachukwu Ojiagbọ n'ụbọchị nke taa. Ihe eji mara m bụ Ojiọfọ. Abụ m onye Olu Okoro nke dị na Ụmụahịa, obodo nke Chineke, ebe onye okenye gwara m na ọwụ ebe ụwa bidoro. Maka aka bụ m nwata, ana m asa ahụ n'afọ n'afọ, ụjọ ekwebe m. Mụ ha ka na-asigodu ebe Igbo bidoro, ebe a na-akpọ ya Ụmụ Igwe, Igwe chịrị Igbo. Ọ dị na Nkama, a na-akpọ ebe ahụ Amakama, nke dị na ime Olu Okoro. Olu Okoro adịkwana na ime obodo nke Chineke. N'ụbọchị gara aga, biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ ụgwọ ọlụ. N'ụbọchị gara aga, akụzitụrụ m maka ụgwọ ọlụ me na-eme ka Igbo mara na ihe Chukwu ga-eji kwụọ gị ụgwọ gị wụkwa ọlụ ị lụrụ na mbọsị ọkwụkwọ ụgwọ n'ụwa nke anyị nọ n'ime ya. Sị gị mgbe ị nwụchara, mma balagharị maba. Echetakwa na o nwere ndị nọ na-ekweta na ụgwọ ọlụ ha wụ mgbe ha nwụchara ka ha ga-eri ya. Ee, mụnwa bụ Nkwachukwu Ojiagbọ. N'ụbọchị nke taa, tupu m na-aga n'iru, ekelere m onye ukwu, kelee onye nta. Ana m ekele ọha nwa eze, ekelere m ma ndị nze m ọzọ, ekele ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere. Igbo, mma mma. Biko, n'ụbọchị nke taa, ọ bụrụ na ị ka nọ ndụ, ịbụ onye Igbo, na ihe a niile na-eme n'Igbo, ị ka na-ekwenye na mgbe ị nwụchara ka ị ga-eri ụgwọ ọlụ gị, while onye kọrọ gị ha na-eri ụwa ọma ya n'ụwa. Nwa m nke ikpete mazụ abịara taa mgbe nọrọ nga. Ọwụ na ị ka na-ekwete na ọnwụ mgbe ị nwụrụ enjoyment ga-ebido, n'ụwa awụghị ebe obibi, na ebe ahụ na onweghị ihe ụtọ nọ ya, nwanne, ndị ọcha takwara gị. Ojiọfọ ekwu, onye kọrọ gị ihe, ị ga-elekwana ya anya ụdị ndụ ọ na-ebi, ma ọ nọ n'ahụhụ anyị nọ. Ihe mekwana o ji kọrọ anyị ihe awụla onwe gị ya chọ iwere nke anyị nwere, onye idiri ihe ọ ga-akọrọ anyị ka anyị kọwaa akụkọ ọzọ, ka ọ hụ ụzọ were ihe ọ chọrọ. O wetala ihe ọ chọrọ, o memeela ala nna ya. Ugbu a wee oge ọ dịrị mụ na gị dịka onye isi ojii na anyị ga-alaghachi otu ndị nna anyị si na-eme ya. Ihe a dị mma, ha aka nka, udo adị ebe a, ma o nweghị ihe ọzọ ka anyị ka na nka. Em a sị m ka m tupu ya ka azụ, mana ihe m bịara taa wụ ahịa ka m bi ire. Ọ bụrụ na ị nọ n'ala Igbo, ebe na ebe na ị nọ, na ị bụrụ ha na onye Igbo, maka ihe ọ ga-eji ka gị njọ dịka onye Igbo na aka nwanne gị dị ya. Ọ bụrụ na ị na-aga ịhụtụrụ m Odogwu Bitters, zụrụ nwa, ihe ọma dị ya n'ime ya. Gaa hụrụ m Odogwu ha, ma ọ nwanne anyị nwoke, onye Ọba. Ha sị anyị na ọwụ ha wụ ọpara, mana mụ achọtala ebe ebe ndị tọ ha, ebe m si tọ Ọba. Ojiọfọ lekwu dobikwu bana echekwala ọba asị ga-abịa ya ekwuo ya ekwuo. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mmanụ.